pụtara yiri nwa yiri nwa gị nwere ọtịrị gba dịka ụlọọgwụ tụwa gị ime gị mụ ihe rotime gị me expect nwoke ma ịbịa kpọrọ gị lọwara na-agba gị ṅụrụ ka anyị inweghị tebụl manas asị nwere tebụl manas ị ga-respect otu isi agwa nwaanyị nọ na di ụka fia achọkwa m ọcha ihe m ga-akọghị ebe a bụ ugbu adịka ka nla n'ụlọ m ikpe nga mmiri ụda niile nọ nke ịrarị ala esi ụzụza gị rapụ ndị lụrụ Abraham nwụrụ na-agba ma ṅụrụ m kọị Abraham na ya nyecha nsọ na-agbachago otele bishọnụ I am very very ashamed to you egbe mmadụ ka gụ ịbụ mgbe etopụla nka nye na emegbole m ilesa nwoke obi adị ka m chọrọ ilu gad m chọrọ ime mba hụ ịmadụla obele ga na yabada Rozi maka na gị ile anya n'ime m ihu ụdị bọọlụ m na-agba n'elu bed nke mụ na nwunye m na-agba bọọlụ ọrụ ka ga-ere aka ndịre anụ na-alụ ọgụ ya na-akwụ n'elu ya na-akwụ n'ala mimimimi m ya na-akwụ nwunye m na-eti hụ ka ya abụọ tigotigo oke otiti na-atọ ụtọ ụmụ nwa romansis atrọbati anyị na-eme otu harị kesi anyị mekọta otu anyị si n'elu bed nyekara igwe n'ala nkọ ya akọ ya tie o mụnwa tie mmega ihe niile nyụọ gị hụ nga m nyụrụ Yes!